Igbo ndị ọma ekele m unu nke onye chiri ya zelu. Abụ m Chizzy Ani. Ọ bụ m na-ewetara nzukọ kwa Thursday niile na ọkwa elekere ya 3:30 na elekere ya 4:30. Olukwe na Friday nwetala unu Kpakpando na ọkwa elekere ya 3:30 ruo elekere ya 4:30. Ọ bụ na Kpakpando ka anyị na-ekwu maka ndụ ọma ndị Igbo na-ebi, omenala na ihe ọma niile eji mara ndị Igbo. N'eziokwu, Solid FM anyị na-eti eti Kpakpando ihe ndị Igbo. Ọ ga-adịrịrị ndị Igbo mma na-egenu Solid FM ebe anyị nọ wee na-eti eti. 100.9 Solid FM. Ọdịma ịkwakwala ma gbanụ na amanụ na olmaha na amanị a kwa ụbọchị Thursday niile anyị na-awụchi ebe a na-eji wee were asụsụ Igbo eleye wee na-akọwagasị ụmụ ihe mere anyị na-akpọ alụ maka na nzukọ ka mma na Nneji. Anyị na-eji asụsụ anyị wee tụnye alụ na ụmụ ihe na-emegasị na Naịjirịa iwee soro tinye ọnụ na ya. Cheta na abụ m Chizzy Ani na-ekene ụmụ Igbo niile ebe ọbụla ụnọ dịka egwu a nke Teddy Obinna kọpụtatara tupu anyị na-abatasị onye egbula nwanne ya. Ụmụ Igbo ka anyị jikọọ n'aka bụrụ otu. Gịnị ka a na-azọ? Onye igburu ị gaghị anwụzi anwụ, maka na cheta na igbuo mma, ọ bụrụ mma ka iji egbu, ị ga-anakwa na mma nke ọbụla iji egbu ị ga-esi na ya na enweghị ihe ọjọọ ị ga-eme ka ị ghara ịta afọ ya. Kedu ihe ị ga-egburu mmadụ ibe gị, ọkachasị nwanne gị onye ọsọ ya bụrụ akwafu n'ọbara? Egbu na mmadụ ibe gị ka anyị were n'ofu obi ofu olu ịhụnanya wee zọta oke anyị n'ala. Onye egbu na nwanne ya bikonu dododo, onye egbukwala nwanne ya. Anyị bụ otu. Cheta na aka na eluju onye amụma nke Biafra, ya bụ Prophet Woko, nke a na-anụ na nke ị ga-anụgo akụkọ na a na-enyocha na ọ dịka egburu ya na imebe ya, mana ndị uwe ojii na ha esi imi n'ala wee na-enyochagasị ụmụ ihe a niile. Anyị ji asị na-akpọkwu biko onye egbula ibe ya, onye egbula ibe ya biko dododo, onye egbukwala nwanne ya. Anyị niile wụ otu. Kedu ihe mmadụ ga-eme gị ịchọba ya ogbugbu? Ọ bụrụ na mmadụ kwuo ihe na-achọghị, ọ bụrụ ihe niile ikwuru ka a ga-ekwetasị, a na-atụle maka na agbasa izu amanụ nke bụ nke ka mma ewere ya mee ihe. Ọ bụghị nke ọbụla ikwuru ma ọ bụ na-ewe ka nke mmadụ si mee gị. Biko ekere ọlụ eke, jee mkpesa n'ebe ị kwesịrị mkpesa ka ndị okenye ndị ma ihe kpesara unu, doziara unu okwu, ma ewekwana aka gị ka ikpe wee mezie nke ị ga-ewegide iwe wee chọba mmadụ ogbugbu. Onye gburu ibe ya. Udo ka anyị chọrọ n'ala Igbo. Ndị Igbo anaghị egbuo onwe ha. Ha bụ ndị Chineke gọziri agọzi wee mee gịnị, wee na-edebe onwe ha nsọ. A na-asọkwanụ ịkwafu ọbara nsọ nke ukwuu n'ala Igbo. Ọ dị mma, anyị ga-agbapụ ọsọ ozigbo na nke taa na nzukọ ka anyị kwubu ụmụ ihe ole na ole mere na n'ebe isiokwu anyị ga-agbado okwu kpọmkwem bụ nke a. Dibịa bekee nwanne anyị nwoke ya bụ Ngige kwuru ugbu a. Ngige bụ na onye ihe gbasara ọrụ bekee, ndị ọrụ bekee, ndị otu ọrụ bekee dị n'aka na Naịjirịa. Ọ pụtara wee kwuo ugbu a na ndị Naịjirịa were ndị dibịa karịrị akarị, ya bụ ọsọ ha na-eje obodo oyibo na-eje alụ ọrụ, mana ha na-eje na ihe ọ na-agbado ụkwụ bụ ka ha na-eje ebe a nọọ ego ka ha na-eje akpanata abịa ewunata ya edozi ala Naịjirịa. Mana ọ na-ekwu na ndị Naịjirịa were ndị dibịa bekee na ha wezuru ya ewezu, na ewere ya karịa dịka o si kwu. Ya bụ na ọ bụrụ na ewezi ndị na-ejezi mba ọzọ na-eje alụ ọrụ, ọ si ha na-eje maka na Naịjirịa were ha n'ebe ọ dị ukwuu, na ha were ndị dibịa bekee n'ebe ọ dị ukwuu. So ndị abụ onye na-eje ojesia oje kpata ego wee mee gịnị wee bịa dozie ala anyị.
anyị ga na-ekwu maka ya. Ọ bụ eziokwu ka esi ya, maka na ụfọdụ ndị mmadụ dị iche iche apụtago wee na-ekwu obi nke ha gbasara nke a nwanne anyị nwoke Ngige kwuru. Mana ụmụ ihe ọzọ gbara ugbu a bụ na ndị obodo Saudi Arabia atụpeela azụ na-ekwukekwu na ha ga-abịa wee hibe ụlọ ọrụ ukwu ebe a ga na-esikwa mmanụ eji akwụ ụgbọala, na a ga-abịa lụọ ya na Naịjirịa. Onye kwukwanụ nke a bụ onye na-afụ maka ihe gbasara ụmụ ihe gbara mgbọrọgwụ eji edozi ala na nke niile bụ nke a na-amịpụta n'ala. Ya bụ onye na-afụ maka nke a na ngalaba nke a na obodo Saudi bụ Khalid Al-Fali. O kwuru nke oge ya na onye otu ya nke Naịjirịa bụ Ibekachukwu na-akparịta ụgbụgbọ na Riyadh, ebe a ka o kwuru nke a wee sị na ha tupe ya azụ na nwere ike ndị ibe ha abịa hibebezie ụlọ ebe a na-esikwa mmanụ eji akwụ ụgbọala n'ala anyị. Ụfọdụ ebido na wee jụba nke niile oge niile asịrị na a ga-alụ ya n'obodo anyị, gịnị ka ndị na-achị anyị na-eme? Oge gara aga ka anọ na anyere ikike, anyere ndị ụfọdụ ikike ịbịa hibe ụmụ obere ụlọ ọrụ ebe a na-esikwa ya. Gịnị mere na nke a o ji bụziri onye ndị mba ọzọ, ndị Saudi na-abịazi ịbịa hibere anyị ebe a ga na-esikwa mmanụ eji akwụ ụgbọala n'ala anyị? Ụmụ ozi ọzọ na-abatakwa bụ na ndị na-achọ ka atọpụ El Zakzaki nke eji kemgbe, ya bụ ndị otu ya bụ Shiites na awabara na ụlọ ezumezu ụlọ omebe iwu nke Naịjirịa. Nke a wee mezie ka osote onye okwuru ụlọ ọrụ ezumezu nke Naịjirịa, ya bụ Lasu Yusuf, wee jiri ngwa wee mechikọnata mkparịta ụbụbọ ha na-akpa maka na otu ndị a si wabata na ewe ka ọ dị na anọrọ ebe a mebe ya, maka na ndị awa n'ike. Ndị otu Shiites na-ekwukwa na a na-achọ ka atọpụ onye isi ha bụ El Zakzaki, ka atọpụ ya n'ụlọ nga ebe eji ya kemgbe. Icheta na-anụ na ụlọ ikpe ewe oge ụlọ ikpe siri na si tọpụ nwoke ahụ, mana kemgbe ọ ka nọkwa n'ụlọ ebe eji ya, nke meziri na ndị otu ya kemgbe ka ha na ha anọgide ha gaa ngagharị iwe wee kọọ obi ha si ka hapụ onye isi ha. Ọzọkwa bụ na ụlọ omebe iwu nke Naịjirịa atụteela akwụkwọ ewebatara na obi ha ka e wee mee ka obodo Kogi bụrụ obodo atinyere na obodo ndị na-egwupụta mmanụ, na-emepụtakwanụ mmanụ eji akwụ ụgbọala n'ala anyị. Ndị ụlọ ọrụ omebe iwu atụọla akwụkwọ atụtee ya aka ha abịaghị ha aka ma ọlị. A sị na ndị na uche nke ha na ndị Kogi esobeghị na otu n'ọgbụ obodo Naịjirịa a ga-ama dịka ndị na-egwupụta mmanụ eji akwụ ụgbọala na mmanụ ndị ọzọ n'obodo ha. Dịka anyị si kwuo na isiokwu anyị n'ụbọchị nke taa ga na-agbado ụkwụ na okwu a nwanne anyị nwoke Chris
dị mma ka anyị kọọ n'ubi ya bịara kpọmkwem cheta na ịchọ itinye ọnụ n'okwu n'ụmụ ihe niile nke anyị na-ekwu n'ụbọchị nke tata ihe ị ga-eme bụ ịza afọ Igbo iwere afọ Igbo ịbụ nwa afọ Igbo ị ga-asụ Igbo yele ihe anyị anaghị agwa asụsụ ọzọ ọgwa ọnụka maka na nke a bụ ọnụkọ ndị Igbo ebe anyị na-akwalite asụsụ ndị Igbo n'ụzọ pụrụ iche maka na Chineke gọziri anyị agọzi wee were asụsụ Igbo mara mma wee jee anyị mma asụsụ zuru ezu asụsụ na-atọ ụtọ nwanne ya bụ na dịka ihe niile nke anyị kwutasịrị ebe a ọ bụrụ na ị chọrọ itinye ọnụ kpaa izu ihe ndụmọdụ nke gị ị ga-asụ Igbo yele ihe gwa ya afa gị n'Igbo akara ekwentị ị ga-eji emekwanụ nke abụọ efu ya bụ nkịtị iteghete nkịtị itoolu asaa asaa otu otu nkịtị nkịtị na itoolu maọbụ nkịtị iteghete nkịtị abụọ atọ otu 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 nkịtị nkịtị na itoolu etinye ya ọnụ ọ ga-amasị anyị na ịsụọ Igbo yele ihe agwakwana ya ọgwa ma ọlị nwanne anyị gwara gị na ndị obodo Saudi Arabia atụpeghe n'azụ na ha na-achọ ịbịa hibe ụlọ abịa ga na-esikwa mmanụ a na-egwupụta n'ala anyị nke a na-egwupụta n'anụ nke ịchakwa ụgbọala ha chọrọ ịbịa wee na-eme gịnị alụ ụlọ ebe a ga na-esikwa ya gwakwa unu na ndị ụlọ omebe iwu nke ala anyị atụọla tute akwụkwọ usoro iwu ewepụtara ka wee kpọọ ndị maọbụ obodo Kogi dịka tie ha na obodo so egwupụta maọbụ obodo a na-egwupụta mmanụ n'ala anyị gwakwa unu na ndị otu Shiites ya bụ ndị chọrọ ka apụta maọbụ hapụ onye isi ha bụ El Zakizaki wakporo ụlọ ebe nnọchite anya nke etiti wee mezie ka ha ndị ụlọ ezumezu a wee mee ngwa ngwa wee mechikọrọ ka maka na nganga ka oke eji agbara efi ọsọ wee sikwa na ihe a ga na-ekwu kpọmkwem n'aka pịa ọnụ ọbụ okwu a nwanne anyị nwoke ya bụ okwu Wabueze Nwangige kwuru gbasara ndị dibịa bekee o kwuru wee sio na Naịjirịa were ndị dibịa bekee karịa ya bụ na onye ọbụla na-eje mba ọzọ maọbụ otu a sị na ha na-eje mba ọzọ na-eje alụ ọrụ na ha chọọ ije ha jebe maka na Naịjirịa were ha n'igwe ọ gwụkwara wee rụtụ aka na ihe a na-ejekwa ebe a n'ọkwa mee ka a na-emekwara na Naịjirịa maka na ha ga-eje kpata ego webata ya bịakwa hibe ụlọ ọgwụ n'ala anyị o so na ihe a bụ ihe uru dị na ndị dibịa bekee iji obodo ndị ọzọ wee lụọ ọrụ dịka nwanne anyị nwoke Wabueze Ngige ji wee kwu ya bụ na ya ga na-atụnye okwu ọnụ maka na imirikiti abịa kwube ihe dị iche iche n'uche nke ha wee na-asị gịnị medoro maka na nke a so na ajụjụ anyị na-ajụ gịnị mere ihe a niile ọ bụrụ na ewere ya n'igwe otu a ha na-arụkwa ọrụ dịka ekwesịrị ịrụ ọrụ gịnị mere na ndị dịka onye isi ala maọbụ ndị ndọrọ ndọrọ ọchịchị dị iche iche ndị ukwu ụfọdụ imirikiti n'ime ha anaghị eji anara ọgwụgwọ maọbụ na-eji ụlọọgwụ nke dị na ala anyị ọ na-abụ onye yaba ozigbo eburu ya n'ụgbọelu jebe obodo mba ọzọ jee gwọọ ya anyị na-ekwu gịnị kpatara nke a icheta kwamgbe ọ na-abụ ewe ka o si mee ma onye isi ala anyị akwado oje na obodo oyibo eje nene ya maọbụ ojenara ọgwụgwọ ebe ahụ ndị ndọrọ ndọrọ ọzọ ndị ji ego ndị aka ji akụ dị iche iche ebe akwa ka ha na-eje obodo ndị ọzọ ya bụ obodo mba ọzọ ka ha na-eje anara ọgwụgwọ ụfọdụ wee na-asị gịnị meziri na ndị niile a bụ ndị ọchịchị ndị aka ji akụ anaghị eje anara ọgwụgwọ ha na obodo anyị bụ Naịjirịa n'ụlọ ọgwụ dị na Naịjirịa gịnị kpatara nke a mụ na gị ga na-atinye ọnụ dịka nsikwuo ugbu a ị ga-akpọ wee tinye ọnụ na nke gị tinye okwu ihe ndụmọdụ nke gị n'ụmụ ihe anyị na-agwụpụtara efu iteghete efu itoolu asaa asaa otu otu efu efu itoolu maọbụ nkịtị iteghete nkịtị abụọ atọ otu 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 nkịtị nkịtị na itoolu bụ akara ekwentị ị ga-eji wee tinye ọnụ ozigbo ka anyị wee na-aga onye na-epi ọ ga-adịrịrị gị na mma Ọkịja ndị ka ị mere biko gwa ya afa gị na ebe isi akpọ
ekele eme n'obodo anyị anya metụtara aka gị banyere ife nwanne anyị nwoke gị ebe anyị n'obodo a bụrụ ego anyị ga-agwa onwe fa n'obodo Igbo ga-asa anyị na ndị bụ ndị buru ibu ya dị ka ibi otu ekwu bụ na nke mgbago ugwu a na-akpọ Zaki mmadụ ibe nwoke amada a na-achọ ka ebi ya ebe nwanne anyị nwoke nwoke ha dị anụ mgbe ọ na-achọ anyị achọghọzi ịbụ ọzọ ekele ndị daalụ onye na-akpọ biko gwa ya afa gị na ebe isi akpọ kwụsị okwu ike ọ ga-adịkwara gị na mma nwanne ebe ka isi akpọ ewe ndị ka ndị enu dị ọ dị mma gaa n'iru nwanne m nwoke ajụjụ iji n'ikpeazụ amanụ m anyị wa ya aza ya aza ka enwere ndị edoghị iche ị ga-enye ndụmọdụ ka ndị na-anụ ya were ndụmọdụ ị ga-enye ma ọ bụ ịzakwa n'ihe mere ewe ike ọ bụrụ na ịma na ịnọdebere n'igwe nso onye ọbụla ewe nọ n'elu nọdebere n'igwe nso nwanne m nwoke ebe nke m na-etinye ọrụ bụ ihe nwanne anyị nwoke kwuru gaa n'iru maazị Kizza ị na-anya n'eziokwu mmadụ ibu na ihe o kwuru bụ eziokwu maka na be m na ọkụkụ ma ewu nwere nwere ndị ka ihe anyị na-akpọ ya ndị dibịa oyibo dibịa bekee ya bụ na ihe o kwuru bụ eziokwu nwanne m nwoke ya dịkwara gị fugono ndị kwe na ndị ekweghị fugono ndị ụfọdụ enwekwuola na nke bụ eziokwu na nwanne anyị nwoke ya bụ Wabueze dibịa bekee Wabueze ngige na ihe o kwuru bụ eziokwu na ndị Naijiria were ndị dibịa bekee n'igwe na ha akarị ya bụ ndị chọrọ ije obodo oyibo jebe maka na ha jesia ha kpata ego ebunata ya na Naijiria. Onye na-akpọ biko gwa ya afa gị na ebe isi akpọ ihe a bụ asụsụ Igbo ka anyị chọrọ ka ị sụọ gwa ya afa gị ndị ga-agba egwu a bụ ụmụafọ Igbo ndị hụrụ asụsụ na omenala Igbo n'anya onye mụta nwa ya kụziere asụsụ na omenala Igbo onye ama ngwa na ebe o si aga akwa na ama ebe ọ na-eto nke bụ eziokwu bụ na asụsụ Igbo ka anyị na-asụ ebe a ya na ya gwa ya ọgwa ma ole anyị etinye ya ka mkpu na-ekwu ya ka Igbo kwa ụbọchị niile chọọ itinye ọnụ n'okwu ejile asụsụ Igbo izuka anyị na-akpa ka ihe onwe anyị ndụmọdụ anyị na ya akọ ọnụ anyị na-enye ndụmọdụ maka na izuka mma na nne eji ya bụ etinye ọnụ n'okwu afa gị ga-abụrịrị afọ Igbo ị gaghị agwa asụsụ Igbo ọgwa ma ọlị ị ga-asụ Igbo yele ye ịmụta Igbo ịnọ na Amerịka ịbụ onye Igbo ọ na-enye m ọkụ na ndọta na mgbe onye Igbo ama m asụ Igbo ama m omenala Igbo ajụgara ụlọ ajụjụ ọha na eze ndị Igbo gịnị mere na ndị Igbo anaghị ekezi ekike Igbo ịbata n'ọfịs onye Igbo ọ gaghị ekwesị Igbo o nwerekwara ka ọ dị ọha na eze n'eziokwu e nwere ka ọ dị na ndị Igbo ga na-eme nzukọ a na-asụ asụsụ Igbo yele ye ndị ọzọ a na-asụ asụsụ mba ọzọ ijeela n'obodo oyibo nụ ebe ndị ọcha nọ na nzukọ na-akpa ha wee were asụsụ Igbo wee na-akpa ya mba ha na-asụ asụsụ be ha ka o si ye ndị China na-asụ nke ha ndị India na-asụ ndị obodo ọbụla na-abụ ha nọrọ ha na-asụ asụsụ nke ha ụfọdụ ndị a na-asụ ihe a niile ụfọdụ ha ejebere na ọdụ ụgbọelu ụfọdụ ha nọ n'obodo anyị oge ụfọdụ asụsụ ha na-asụ dịka ndị ma asụsụ bekee na-eji ekwu na ihe ha na-asụ bụ asụsụ a ghọtara n'anya asụkwa ya ha gaghị asụ ya ka ndị wee ị gaghị asụ asụsụ mba ọzọ karịa onye nwe ya ya mere anyị na-eji ha n'ebe a wee na-akwalite asụsụ anyị. Onye na-akpọ gwa ya afa gị na-ebe isi akpọ nwanne ndị ka ime ị mere ka ada anyị na-epifutawo anyị nọkwa n'udo ekene dịrị Chineke ekelere m Igbo ibe merụ na ndọba anyị anaghị eje n'ụlọ ọgwụ anyị bụ mpụ maka na ha ewuru ala bekee wee wuru wee hibe isi
wee jiri wee na-eri ego anyị onye feta ọchị na-eji adịghị ya edekọba ego niile achị na-eji elete n'obodo ndị ọcha ọ bụ mpụ mere na ha amaghị ikpe ha nwere ọ bụ emere ya na-ejere ha fụa o mebisiruo ọchịcha ada aka ịdachapụ n'ebe ọgwụ mana ọ bụ eziokwu na ndị Naijiria were ndị dibịa bekee karịsịa ha were dibịa bekee karịsịa n'ụwa niile mana ha edo ka onye na-enweghị ụka ha mma ọ bụ ibe onye m ibe m chọrọ ịtụ ọnụ ọzọ bụ gbasara maka Saudi Arabia na-aba ịrụ ụlọ nchịkapụta mmanụ na be anyị ya ọ nwekwa ka ọ dị obodo nwa ya amaghịkwa ka ọ dị ya bụ na ụlọ nke na-echikapụta mmanụ dị na be anyị okwe ha awụwọ n'oge a na-ebupụ echicha na ọ bụzi nke ndị Saudi Arabia bụ ibe ka aga anyị na-achị Igbo ezechite okuko abịa ma anyị nọkwago n'aka ndị gị sọrọ eyi ide eyi anyị na ha apụ ihu anyị ga ha anụ ndị gerụ nga anọta abịa dị n'ụde na anyị na ọ bụrụ na ọ bụ ofe ga-eme ụzọ ga-adị ọdụm mana ha ka medo olu nke dụ adụ anyị enwee ike ede ndị Saudi bifo ha bịarụba adị nke ọbụrụ ndị ga-agba egwu a bụ ụmụafọ Igbo ndị hụrụ asụsụ na omenala Igbo n'anya. Nwanne m nwoke imechara ihe niile mere wee chọkwa ịgwara ya asụsụ ọzọ wee tie ebe ya asụsụ bekee mana ịgbanisie ike ọ ga-adịrị gị na mma. Ajụjụ anyị jụrụ ihe anyị kwukwara na bụ ihe anyị na-ajụ icheta ndị Saudi Arabia bụ ndị na-emepụtakwa mmanụ a na-emepụta mmanụ n'ala ha dịka Nigeria mana ọ na-agbagwoju anya na ndị ọzọ nọ n'obodo ha na-eshikwa nke ha ndị Nigeria na-ejezi egwupụtasịa ya amịrị ya mịba mba ọzọ esishia ya ebe ahụ sichasịa ebubata ya anya na-azụ ele nke a ga-ele ebubata nke a ga-ebubata anya na-azụ mana ndị ọzọ were nke ha a na-egwupụta mmanụ a n'ala ha na-anọbe ha wee sikwazi ya nke ha anyị wee na-ajụ gịnị mere ndị Igbo gịnị mere ndị Nigeria gịnị mere nke niile arụrụ alụ bụ ụlọ ebe a na-esikwa ya gịnị mere ikike nyere ndị opekata mpe ka ha sibe nke ha n'ụlọ ọrụ ebe a na-esikwa ya n'obere ụlọ ọrụ ebe a ga na-esikwa ya gịnị meziri ndị ahụ kedu ka eji agba ha ume ọ bụ ihe a niile ka a na-ajụ ọ gbagwojuru anya ọ jọgburu udene wee na-esigbu nka ka ugbu a onye na-akpọ gwa ya afa gị na ebe isi akpọ onye wada oyiyi ọ ga-adịrị gị na mma Chineke gọzie gị tinye ọnụ n'okwu daalụ ụlọ ọrụ ụlọ na-agba mbọ nke ukwuu daalụ ebe m chọrọ itinye ọnụ bụ ihe maazị Steve asụsụ ite obere ese na-akpọ daalụ anyị ma daalụ ihe maazị kwuru bụ eziokwu maka na ime anya ụmụ ogbenye ole ka ị na-akọ na-agba ha yaba ahụ na-edebe ntezi maka na ego adịghị ọ bụrụ ndị na-achị anyị bụsị na-agbaba mba ofesi ihe m na-ekwu bụ ọtụ na o nwere akụrụngwa pụrụ iche eji arụgasị ụlọ ọgwụ mba ofesi ahụ eweta ebe a ha na-eji emefu ka a gajiri ya rụọ ụlọ ọgwụ nke dị na be anyị ọ ga-abụ onye ahụ ya gara ejebe n'ụlọ ọgwụ dị na mba na mpaghara nwa afọ ị na-agbaga mba ofesi ya bụ ọrụ m na-ekwu ọdụ daalụ ihe daalụ ngige si na ndị azụrụ azụ bụ ndị dibịa bekee na ha karịrị akarị n'ala anyị ya bụ ewere nke chọrọ ije mba ọzọ jee lụọ ọrụ ha jebe maka na ha jesịa na uru ọ bara bụ na ha jesịa kpatasị ego ọkpụrụkpụ a ha bịa wee mee gịnị wee hibe ụlọ ọgwụ maọbụ bubata ya ejiri ya dozibe ala anyị ndị mmadụ wee na-ajụ ebee ka ndị a nọ
ọ bụrụ na ha dịzi otu a na-ewere ndị azụrụ azụ karịsịa dị mma, gịnị mere na ndị otu ha bụ ndị na-achị, onye isi ala, ndị aka ji akụ, ndị ndọrọ ndọrọ, onye ọbụla ewere ka ahụ si mee ya, ọ banye ụgbọelu ozugbo ozugbo wee jebe ụlọ obodo oyibo ka a gwọọ ya? Mana ụfọdụ na-asị n'ọkwa n'elu ebe a na imirikiti ndị ma ihe ekwekwuru n'ihe gbasara dibịa bekee n'ọkwa ndị Naijiria nọgasị na mba obodo dị iche iche wee na-alụ ọrụ. Ebe ha ga-anọ ebe a na-alụ ọrụ ọma, gịnị meriziri na ama abịa kwado ha lụsie ụlọ ọgwụ dị mma? Ndị be anyị anọlụ n'obodo anyị wee na-eledo onwe ha, ndị dibịa bekee ndị Naijiria a na-enedo ha. Onye chọọ ije ihe ọbụla o jebe obodo oyibo, ngwalezen achọọ isikwazi mmanụ nke a na-egwupụta n'ala anyị, ebuba ya obodo ndị ọzọ je sikwazie bughachi ya. Onye ahụ yabara na ndị aka ji akụ, o jebe obodo oyibo ka edozie ya ahụ, lelee ya ahụ wee gwọọ ya. Gịnị na-eme anyị n'ala? Onye na-akpọ jụọ ya afa gị na ebe isi akpọ. Odogwu ọ ga-adịrị gị na mma nwanne, ndị ebe isi akpọ. Gaa n'iru nwanne mmadụ, tinye ọnụ okwu a. Ezigbo afọ m bụ Ede Nwanjọkụ. Hey! Oji nkwụta eme ọgụ, ọ ga-adịrị gị mmadụ anyị. Anatekwa ahụ uju. Ọ ga-adịrị gị mma, jiri mfụ enu ka nji akpọtue. Ọ ga-adịrị gị mma, ngwa tinye ọnụ n'okwu ma sụọla Igbo yele. Hey, nwanne m nwoke, nọkwa ya? Gaa n'iru. Maka na ihe ji si n'okwukwe otu ya bụ na ha na-abụ ndị nwere ego achọghị ịma ụdị akwụkwọ ụmụ ogbenye ma nta n'obodo a. Onye jide ego o were elebrenu na wee ọchọghị ịma ihe anyị wapụ ndị ụmụ ogbenye na akwụkwọ nta. Ọ ihe jọgburu udene wee tuzo nta akwụkwọ. Onye ji na maka imo Oyibo sụwaga, azụrụ Igbo sụrụ oyibo, ọ bụrụ gịrị Igbo. Soro nke mbụ sọ nke a bụ ọ dịzị ka ọ bụ egwu agwara ọgwụ ka anyị na-eme ebe a, mana anyị nọ n'ihe ikwuru. Ọ ga-adịrịrị ndị Igbo niile mma, Chineke gọzie ndị Igbo. Anyị na-ekwu ụmụ ihe megasịrị n'ala anyị, ọkachasị okwu nwanne anyị nwoke Nwabueze Nwangige kwuru na ndị Naijiria were ndị bekee, ya bụ ndị dibịa bekee kalịsịa, ya bụ ewere chọrọ ije obodo oyibo, o jesia na akụ bubata akwụ ya na Naijiria, akọ n'ebe o si, o wee bara obodo anyị uru. Mana ekwube na ndị dibịa bekee ọkọlọkọ na ọkọghọ ndị Naijiria ma ọlị ọ bụ okwu a ka o kwuru. Anyị wee kwukwa maka nke ndị Saudi Arabia na-alụtụ aka na ana akpa ka a ga-esi wee bịa hibe ụlọ ọrụ ebe a na-esikwa mmanụ nke a na-egwupụta n'ala anyị bụ mmanụ eji akwụ ụgbọala. Cheta na ndị Saudi Arabia na-egwupụtakwa mmanụ a na be ha, a na-esikwa ya na be ha. Ndị ọzọ dị iche iche a na-egwupụta, a na-esikwa ya na be ha. Mana nke Naijiria bụ esicha eburuje mba ọzọ jeshikwa ya wee bata. Ndị aka ji akụ, ndị ndọrọ ndọrọ, ndị ọchịchị, ndị seneti isi ewere ka isi ji nwa ha maọbụ ahụ mee ha ha na-aghọtaghị, ejebe obodo mba ọzọ, obodo oyibo jenara ọgwụgwọ.
abụ m Chizzy-Ani, ana m abịachite azụ na-agbapekwa ekwentị ka iwe na-atị ọnụ n'ihe anyị na-eme. Eziokwu anyị na-achọ ndị ndu onye ndu na Naịjirịa ga-abịa duru Naịjirịa duba ha na obodo ọma ma ọ bụ duru ha na-aga obodo adịghị ụtọ. Ọ bụ egwu Teddy Obinna na-aga ugbu a na-ayọ Chineke ka Chineke bịa nye Naịjirịa onye ndu. Ihe anyị na-ekwu bụ ụmụ ihe megasịrị anyị na-arụtụ aka na okwu a kepụkepụ ndị obodo Saudi Arabia na-ekwu na ha ga-abịa hibe ụlọ ebe a na-eshikwa mmanụ a na-egwupụta n'ala anyị, wee gwa unu na nwanne anyị nwoke bụ Nwabueze Nwangige na-ekwu na ndị Naịjirịa were ndị dibịa bekee karịrị ya bụ onye chọọ ije obodo oyibo ma ọ bụ jee ebe ọzọ ya jebe oje kpatasị ego ogbubata ya. Gwakọna unu na ndị omebe iwu nke ala anyị tụtere akwụkwọ nke webatara iji wee mee ka obodo kogi ka o si atịa ha na obodo ndị na-egwupụta mmanụ n'ala anyị. Gwa ọnụ na otu ndị Shiites ya bụ ndị chọrọ ka agbapụta onye isi abụ Al-Zakzaky wachiri waba na ụlọ nnọchiteanya etiti nke Naịjirịa mere na ndị isi mere ọsịsọ wee mechie maka na dịka m si kwuo nganga ka oke eji agbara efi ọsọ. Ọ bụ ya bụ ụmụ ihe anyị na-atịgasị ọnụ na ya. Kedu ihe ị chọrọ ikwu, ịchọ itinye ọnụ, akara ekwentị ị ga-eji wee tinye bụ efu ya bụ nkịtị 9 nkịtị 9 7 7 1 1 nkịtị nkịtị na 9 nkịtị 9 nkịtị 2 3 1 1 1 nkịtị nkịtị na 9 bụ akara ị ga-eji tinye ọnụ. Cheta na afa gị ga-abụrịrị afọ Igbo. Ị ga-asụ asụsụ Igbo yele ihe. Ị gaghị agwa ya ọgwa ma ọlị maka na Igbo ka anyị na-asụ ebe a. Onye na-akpọ gwa ya afa gị na ebe isi akpọ. Nwanne nwoke Chizzy-Ani. Ọ ga-adịrị gị mma ndị ebe isi akpọ nwanne o. Makwa otụtụ ọmụọgọ nwanne m nwoke ndị ka emere o ji nkịta eme ọgụ. Biko ọ dị m nwute na ebidoro m ya na igwe okwu na ntị gbaa. Daalụ gaa n'iru. Maka nke mmanụ abụrụ ndị sụrụ ịba people welcome the black man. Akụkọ m oyibo ọzọ. So ọ bụ na emeghị nke ọ dị mma. Wena Somali Bogale, onye chọrọ isi Igbo sụrụ Igbo, onye chọrọ iso Igbo sụwaga, asụrụ Igbo sụrụ Igbo, ọ bụrụ gịrị Igbo.
ndụmọgụ imere ya daa nke mbụ dakwa ya ọzọ ọ dị ma ofu ekwentị bụzi ihe na-alụ ọrụ ugbu a ekwentị nke ọzọ ọ dị ka ọyụọ na ka ọkụ ma anyị ga-ewere ekwentị nke ọzọ wee na-agazi onye na-akpọ gwa ya afa gị na ebe isi akpọ odogwu ndị ebe isi akpọ ngwati ọnụ okwu nwanne ndị afa gị ọ dị mata ya ọnụ n'okwu Ekisi kwuo na onye ga-akpọ ọnụ onye okwu n'okwu ya ga-atụcha okwu ya na ọ ga-amarịrị asa satisfai ewo ndị na-asụ sụpere n'ala isi na gịnị mere asị ebe okisi kwuo na ndị ekwesịrị ịkpọ gị itinye okwu n'okwu ya na ọ bụ ndị na-asụsụ akara aka gbam otu ọ dị mma anabata m okwu ahụ daalụ ndị a na-asụ sụpere socha onwe ha ebe ji aga anyị na-anwụ onwe ha na-emere anyị ihe m chọrọ ka m tinye ọrụ n'okwu bụ isi na ndị Saudi ga-apụta na bịa be anyị ịbịa kwado maka ebe a ga na-esipụta mmanụ ụgbọala anyị. Gaa n'iru ụmụ otiti kwuo isi na ngwa gee ntị na ihe ha ga na-akpọ alọ ya oge onye na-afụ maka osote onye na-afụ maka mmanụ a na-egwupụta n'ala anyị gara obodo ahụ ka ha nọ wee na-akpọ ụbụbọ ya a na-ekwu na ha na-achọ ịbịa aka abịaberọ aka ebekwana ebe ha ga-anọ wee hibe ya ọ bụrụ ebe a na-ehibe ya ka a na-ekwu ka uche na nwekwe ebe ọzọ ga-eme ka akwụkwọ ebe na-egwupụta mmanụ daalụ ndị ugwu ya na je n'ọrụ ngwa daalụ ya gazikwere gị nwanne ka anyị were onye ọzọ na-akpọ ka a wee na-atinye ọnụ n'okwu a onye na-akpọ biko gwa ya afa gị na ebe isi akpọ gaa n'iru gwa m afa gị na ebe isi akpọ afa mbụ ma na-eke obido ike echi ma a na-akpọ akpọ nga gaa n'iru nwanne udo asị m ka m kene gị ekene maka asụ Igbo ị na-asụ bikọta ọ na-atọ m ụtọ nke ukwuu ka anabatara m ekele gị mana ịbịa gwabazi ya ọgwụ a ịmana ihe anyị na-asụ bụ Igbo yele eye onye na-akpọgwa ya afa gị na ebe isi akpọ ewe gaa n'iru ebe m chọrọ itinye ọnụ ugbu a bụ ebe ndị na-asị ka atọ ya bụ onye itinye Maazị Gizan ịma na ọchịchị obodo a na ha bụ ọchịchị na-eru n'isi mana ịhụnanya ya agwa gwara anyị na ndị ụlọ ugbo eme n'iwute hapụ nwoke a ha hapụna ya Maazị Gizan ndị be anyị si na nwata nwaanyị si na mgbe ajara ya na-esi isi di ihe makwuru na ọ na-esi isi kama ọ bụ onye ga-ekwu ewe daalụ akara ekwentị ị ga-eji wee tinye ọnụ ya bụ n'okwu ha niile nke anyị na-ekwu bụ nkịtị iteghete nkịtị abụọ atọ otu nkịtị na itoolu onye na-agbagwa ya afa gị na ebe isi akpọ gwa ya afa gị na ebe isi akpọ nwanne Maazị Okenwa daalụ Okenwa biko ewere kolu ebe ọnụ bụ na ihe gbasara ndị dibịa oyibo ihe mfọrọ kpatara ihe gbasara dibịa oyibo ji wee kpụọ afọ na anaba anyị bụ
anaghị akwụpụta ha ụgwọ. Ọ na-abụ onye gụchaa akwụkwọ ekwesịrị inye ya ihe ọ gụrụ ka o mepụta ihe ọ gụrụ wee bara obodo uru, ha agaghị emewe ya. Mana ọ bụrụ na mba ofesi ndị maara oke n'ugwu ruru mmadụ marụ ka esi akwanyere mmadụ ugwu na-ewere ha ma kwụọ ha akatamkpo ego bara uru marụkwara ogogo ihe ha gụrụ. Anyị ga-afụ mmadụ gụchara dibịa oyibo na be anyị, a na-enye 10 naira 10 kobo ego na-ezughị ihe ọbụla. And otu ha si endegarụ ebe nchekwaba ahụike ahịa n'obodo anyị ọ bụ ka ị mara na asụsụ Igbo mara mma nke ukwuu. Ịchọ itinye ọnụ okwu itinye ọnụ okwu gwa ya afa gị n'Igbo sụọ asụsụ Igbo yere eye. Maka ndị o nwere ike ọ bụrụ na ebe ị na-ege anyị na-anụ ụmụ kpomkpom na okpuru ma ọ bụ obere ụzụ na okpuru olu anyị na-ahaji ihe ka o wee dị ka o kwesịrị ịdị, maka na o kwesịrị maka na anaghị ekwe mgbagbu ya ọgwụ, a na-alụ ebe a na-alụ ebe ha na-eme nke ha anya na-eme nke a edoziji ya ihe niile abụrụ ịgba ya bụ na ọ bụ ụmụ ihe a na-alụ ka ihe niile gaji agaji mere na ọ bụrụ na ị na-anụ ụmụ kpomkpom ma ọ bụ gbimgbim ọ ka o wee dị mma. Ọ dị mma ka anyị gbukwara okwu wee na-aga. Onye na-akpọkwa ya afa gị na-ebe isi akpọ? Ana m ekele biko ndị ebe isi akpọ nwanne ndị ka ị mere adụkwa m mma nwanne m. Ndị ebe isi akpọ onye isi ọkanga odogwu aha m bụ Igbo na-ekwu. Ndị ka ị mere ebe ka Igbo si ekwu? Akpụugo na Nkanụ. Akpụugo ayo akpụugo nka akpụugo odogwu ndị ebe isi ọ bụ nkwa n'iyi. Gaa n'iru nwanne m, gaa n'iru. Ihe ahụ maazị Ngige Wabueze Nwangige kwuru ekwenyere m ya. Ekwenyere m ya bụ na gaa n'iru. Ndị ahụ na-eji obodo Igbo bụkwa ndị nke ka mma, maka na o doroga ya na ndị ọchịchị ya na ha macha ihe dị mma, kama na ọ na-arụrụ a na-ekwu ha dozie obodo a. Ndị agha a na-ahapụ bụ ndị a na-enye ezigbo ego hapụ ebe ahụ ndị ọzọ nke ka mma. Ndị a na-ahapụkwa n'ebe a bụ ndị na-agba ọya ụka. Asọkwa m na ndị nke nọtụ ebe a amaghị ihe ha na-eme, kama na ime anyị efu na ọ dị ka ihe m gwara maazị Chidani. A sị gị na ihe ọnụ nkapị ji wee too etu a maka na o jiri ya ahịa na akpa nne ya, maka ọ bụrụ na owutara ihe niile na nsogbu akaadị. Ndị saịtị ahụ batara na ụlọ nzukọ ukwu o gosikwa gị na n'obodo anyị a na anyị nọkwa na nsogbu. Onye ọbụla kpachapụkwa ahịa, onye ọbụla bụ nche ori abịa. Ekene m gị, Chukwu gọzie gị maazị Chidani. Chukwu gọzikwa gị, nsogbu adịghị. Chukwu gọzie gị. Ịgbanarịrị n'agbanyeghị na m ewukwa ka esi gwa asụsụ anyị ọgwụ, mana nsogbu adịghị. Gaa n'iru ka onye ọzọ tinye ọnụ. Onye na-agbagwa ya afa gị na ebe isi akpọ? Nna m ekele Chukwuemeka. Chukwuemeka ndị maka ndị ekwuru ọbịa nwanne m. Ọ dị mma. Ọ ga-adịrịrị gị na mma. Chineke ga-agọzi gị. Ọ ga-adịrị gị na mma ruo mgbe ebighị ebi. Ise dịkwara gị. Nwa afọ fụrụ Igbo n'anya na-egosi ya n'omume. Chukwu gọzie
gọzie gị, ya gọzie ezinụlọ gị. Gọzikwa gị, gozie ndị Igbo. Ise. Daalụ nwanne m. Ọtụtụ mmadụ na-akpọ igwe na-egwu okwu ata gosiri na ha mara ebe a nọdụ gbasara ihe nwa bụ eze ngige kwuru. Ihe ahụ o kwuru bụ okpotokpo asị. Ndị a na-akpọ na-asị na ihe o kwuru bụ eziokwu gara ịgwa anyị dibịa oyibo ole ha nwere na ebe ahụ ha nwa si wee pụta, mmadụ ole ka ha dị. E kwesịrị na otu dibịa ga na-eleta 1,000 mmadụ, otu ndị ọkachamara na mba ụwa si wee depụta ya. Mana gị lee anya na otu Naijiria, otu obodo a si wee dere, otu dibịa na-eleta ihe dịka nde mmadụ abụọ. Ebee ka ndị dibịa oyibo nọ? Ọ sị na ha gbara kasa, na ha buru ibu, na ha bara ụba, na onye chọrọ ịpụ ya pụọ. Ọ gosiri na ya nwee tozugo oke ịbụ dibịa oyibo. Ewezụga na ọ bụ ọ nọ n'ọchịchị obodo a, ndị dibịa oyibo gara iwepụ ya dịka otu n'ime onye dibịa oyibo. Amaghị m onye ọ ga-abụ ndị mmadụ lụcha ọrụ dị mma ka ejiri maka na ha nọ n'ọkwa dị aṅaa emebie ọrụ ọma ha rụrụ. Nwa amadi ya bụ onye na-achị Anambra, ọ chịtara ọfụma, mana kịta ọ nọ n'otu ọ nọ ugbu a, ọ na-emebi nnọọ na-akpọ ugwu ya n'ala nke ukwuu. A chọrọ ndị dibịa oyibo n'obodo a, makwa na ọtụtụ ọnwụ ndị mmadụ na-anwụ bụ ihe kwesịrị ka agbanarị ya. A ga-anọ na nwaanyị jere ịmụ nwa ọnwụnwa maka na dibịa oyibo anọghị. Mmadụ nwere ihe dịka isi ọwụwa ọnwụnwa maka na dibịa oyibo anọghị. Ya bụ na ha nọgasị n'obodo a, gịnị mere onye isi ala ji agbaji obodo oyibo na-ekwenye ha ego ebe ahụ ewere zọpụta ndụ ya, ma ndị ọzọ ma ha nwa na onwe ha na-achị achị. Ndị na-akpọ na eluigwe na-ekwu okwu a na-egosi na ha nwa amadịghị ebe a nọ na ebe a na-aga. Ihe m na-ekwu bụ onye isi ala ya bụ iko na otu ndị na-achị achị ha rubere ọchịchị obodo a isi. Ha hapụ Zaki na Dazuki dịka iwu obodo a si wee kwu. Ya bụrụ ile ikpe nye iwu si hapụ mmadụ si hapụ ya. Iwu obodo a dị kwadoro onye ọbụla. Ị ga-afụ na mgbe ihe ikwu nyere iwu dị ya jee wepụ onye kachasị na-ekpe obodo ikpe, ya ga-ewepụ ya. Otu ụbọchị a gafere, ya ga-ewepụ nwa amadi ya. Gịnị mere ọ gaghị erube isi ihe ndị ọzọ a na-enye ya n'iwu n'obodo a? Ọ pụtara na mpụ a ka na-emeta mpụ n'ụzọ ahụ. O nwere mgbe ọbụla ọ na-achọ mpụ. Ihe nkwesị n'iwu obodo gosiri na onye ahụ na-eme mpụ karịrị mpụ. Irube isi n'iwu obodo a, mgbe ndị otu Zaki ga-ebilite n'obodo a, ọtọ ga-agbakwa n'obodo ahụ. Irubekwara iwu obodo a isi. Ekeleta m gị nwanne m nwoke. Daalụ Emeka, daalụ. Ọ ga-adịrị gị na mma ka anyị nwekwara okwu onye ọzọ. Ọ dị mma ka anyị wee na-aga. Onye na-akpọ, biko gwa ya afa gị na ebe isi akpọ. Ọ ga-adịrị gị na mma. Ndị ebe isi akpọ nwanne? Igwe esi na Ejọm akpọ. Igwe ndị maka ndị Effium na Ebonyi. Anyị nọ nnọọ mma. Kedụ m ha o? Nke m chọrọ ikwu bụ efugonu. Ihe ndị Saudi na-ekwu gosiri na ndị obodo anyị ma ndị isi ma ndị osote ha, ndị gbogbo chike onyinye ha mara ihe ha ga-eme n'obodo anyị a. Ya mere ndị Saudi si na ha ga-abịa rụpụta ebe a ga-ebipụta mmanụ na-esichapụta ya n'obodo anyị. Ile anya n'okwu anyị ịfụ na onye isi ala ma osote ma ndị ọzọ ma ndị na-afụ maka mmanụ na ha mara ebe ha ga-ejide aka n'ebe ha ga-esi mezie Naijiria. Abịa na nke nwanne anyị nwoke kwuru Cliff Ngige, ekwenyere m n'eziokwu kasịna ma nke na ọ na-eziokwu ahụ ya nwa ndị isi ahụ ha karị hapụ ndị dibịa bekee gbara kasa n'obodo anyị gawa obodo oyibo. Ọ dị mma. Daalụ nwanne m, daalụ. Ka anyị nwekwara onye ọzọ na ikwuola nke gị. Uche onye adịghị ya njọ. Cheta na ihe anyị na-ekwu maka ya bụ okwu a nwanne anyị nwoke Nwabeze, dibịa bekee Nwabeze Ngige kwuru wee sị na ndị Naịjirịa were ndị dibịa bekee karịrị na ha gbara kasa onye chọọ iji obodo oyibo ya ji rụba ọrụ ya. Anyị gwakwara unu si na ndị otu Shiites ya bụ ndị nke onye isi ha bụ El Zakizaki wabara n'ụlọ nnọchiteanya nke etiti mere na ndị
na-anọchite anya nke osote okuru ụlọ nnọchite anya bụ Lasu Yusuf kpọziri okwu sị ka emechigodo ka ha mechigodo maka na ndị a batara. Cheta na ndị Shaita otela ha na-agagharị ngagharị iwe ka ha tọpụ onye isi ha bụ Ibrahim El Zakizaki n'ụlọ mkpọrọ ebe eji ya ka ndị ụlọ iwu n'oge na-agaghị aga si ka atọpụgodo ya ka o jebe. Ndị a anọgo olukwanụ ugbu a wee si na kemgbe ka ha na ha eche na-aga ngagharị iwe na ọ dị ka ha ga-agbanwezi otu ha si achọzi ka atọpụ nwanne ha ọ bụ akpọnye nwanne aka akpọnye onye isi ha bụ Ibrahim Zakizaki na ọ bụ na emesịa na ha ga-agbanwezi otu ha si aga ije a. Anyị gwa unu na atụpụrụ akwụkwọ nke ewejere bụ nke a chọrọ ka ya soro kpọbata ndị obodo Kogi ka akpọbata obodo Kogi dịka obodo so emepụta mmanụ n'ala anyị, mana ndị omebe iwu atụtela akwụkwọ ahụ aka. Ọzọ dịka ibe ya bụ na anyị gwara unu na ndị obodo Saudi Arabia na ha akpa alụ ka ha ga-esi wee bịa hibe ụlọ ọrụ a ga na-eme gịnị na-eshikwa mmanụ a na-agbapụta n'ala anyị, ya bụ mmanụ eji akwụ ụgbọala. A na ha akpa ụbụbọ ya wee tupe ya azụ maka ụbụbọ ha na-akpa na ha na-eleba anya maka ịbịa shibe nke a. Ọ ya bụ ụmụ okwu ole na ole nke gbara n'ụbọchị nke tata. Nkịtị iteghete nkịtị abụọ atọ otu nkịtị na itoolu bụ akara ekwentị nwere ike iji wee tinye ọnụ. Mmadụ ole na ole tinye ya ọnụ, anyị wee na-agakwa wee na-aga. Ekwentị nke ọzọ ozi ka o si wee mee, mana nsogbu adịghị. Isi mkpe ka nọkwa na akpa mkpe. Ọ ga-adịrịrị ndị Igbo niile mma. Ka m nwere nke a. Onye na-akpọ? Ọ ga-adịrị gị mma. Biko gwa ya afa gị na ebe isi akpọ. Aha m bụ Ebonyi. Gaa n'ihu. Hello? Nwanne m nwoke agbagbu m nkịtị mara na ị ga-aga n'ihu mana ekweghịzi. Onye na-akpọ? Gwa ya afa gị na ebe isi akpọ biko. Biko onye na-akpọ? Hey, ị gaa n'ihu ezigbo mmadụ. Daalụ. Biko kwụsị n'okwu ike ka anyị nụ ihe ị na-ekwu. Na-ekwu bụ ndị nwanne anyị nwoke Gigi kwuru na mkpesa okwu n'ihi na anyị nwa ebe a esi na Ebonyi steeti abụọ enwe ebe a nwee ọdịdị oyibo a na-ahụkarị ụda ahụ ka isi na ha gbụrụ kasa onye chọrọ ịbụ ka ọ bụwa ọ ga-ewedata ego. Ma ndị ahụ a na-asị na a na-ewedata ego ebee ka a na-arụcha ụlọ ọgwụ ya na-asị akpacha ego a na ya nwere ike abịa rụọ ụlọ ọgwụ. Ọdụ nke na-arụ nke ahụ na-arụ emechaghị anya ndị nke na-arụ ọtụtụ. Onye na-akpọ biko gwa ya afa gị bee ya nkenke. Ejike good. Ebe ka Ejike si akpọ? Daalụ gaa n'iru. Ndị na-achị anyị na-awọ ka ha na-awa anyị maka na ha achara ego n'ọgụ anyị ndị na obodo oyibo anyị dobe nke obodo n'obodo anyị a mana ha wa ahụ ya ba ha na obodo oyibo ka eji zọba ha ya bụ na-ebuchiri ha maka na ha mara ezigbo ọgwụ adịghị ebe a nke Saudi ga-abịa ka ha rụọ ebe anyị n'ime mmadụ ebe ọ bụla anyị arụnwere na be anyị ha ga-arụ ọnụ jirikọta anyị mma. Daalụ. Ndị nke na-achị ka ha hapụ enyi nwanne ha nwoke ji eji nwa ha mara ihe onye ahụ mere oge ahụ mana ndị ahụ nke na-adị omume gị ndị otu okpukperechi ụka alakụba
ihe o mere ya ga-ahapụ ahapụ na daalụ nke mbụ bụ na ihe niile nọ n'ụlọ ikpe ụlọ ikpe were na oge asị si hapụ ya ya mere ha ji asị ebe ụlọ ikpe si gosi hapụ ya gịnị mere na hapụ ya ka anyị wekwara onye nke a tupu na ama nke anyị na-eme onye na-akpọ gwa ya afa gị na ebicha akpọ enwekwasịrị azụ ọzọ biko bee ya nkenke ebe agana ndị nke si na ha na-esiri anyị mmanụ ihe na-anọchite anya mmanụ ọ nwere ihe ọ gwara anyị n'afọ a na ọ bụrụ na emere n'obodo a na ya anyị agbarịkwaghị m enyi ọ nyere anyị na obodo a nga na mara daalụ adị mma onye na-akpọ biko gwa ya afa gị na ebicha akpọ ọ ga-adịrị gị mma isi na gịnị mere ngwa bee ya nkenke ụmụ asụsụ agwara ọgwụ anyị ada anabata ya n'ọnụ ka ugboro one ka anyị ga-ekwu ya ahụ na-amala ihe ịchọ itinye ọnụ n'okwu ị ga-amụ afọ Igbo na-asụ asụsụ Igbo yele eye afa gị ga-abụrịrị afọ Igbo ọ dị mma ofu onye ka m ewere m na-apịachi ya onye na-akpọ biko gwa ya afa gị na-ebe iche akpọ Onyinye kpọchiri azụ. Ezi nwanyị gaa n'iru. Biko obere ihe m chọrọ ikwu mechie bụ ọ bụrụ na asịkwa ndị dibịa bekee nọ n'obodo anyị Naijiria ha ga mba ofesi eji erụtawa ego ọ ga-edekwa ha ele arụ ụlọ ọgwụ dị na be anyị anya ejekwa na daalụ ka bụ ndụmọdụ mana ụfọdụ n'ime ha na-eje ebe a na-alụ ọrụ ọ dị mma otu a ka m meji nwayọọ wee na-apịachizi ya n'ọnụkọ nke a maka na akara dị ụtọ onye tatụrụ ya etu ibe ya tatụ mbugharị ọnọdụ ugbu a pịa nkwa nlesi afịa oziọma eji ọfọ ewee doro wee gaba n'oge nke ya maka na mbugharị ka eji elewa mkpi cheta na ọnụkọ a bụ ọnụkọ ndị Igbo ji akpa alụlụfa ụlọ ọrụ a bụ ụlọ ọrụ na-agbasa ozi nke ukwuu ya bụ na anyị kara aka n'akara 109 wee na-asị ị na-atụ na-atụbata kedu nke ị na-eme nke ọbụla ị na-eme kwesịrị igbeta nke gị bịa gbasa ozi gị n'ụlọ ọrụ a nke bụ Solid FM akara eji weta ya bụ 109 ebe anyị gwere bụ n'ụlọ nke iri bi dị na Savage Crescent na GRA n'obodo Enugu otu ọkwa ka si ekene ndị niile na ụmụ Igbo niile nọ na mba ụwa dị iche iche n'obodo niile wee na-ekiri anyị na-ekiri kpakpando site na YouTube ana m asị na ọ ga-adịrịrị unu niile na mma Chineke ga na-agọzirịrị unu niile ma anyị na-asị unu ka unu na ebe a ka aka unu na-ele ụlọ ka unu na-akwadokwa nke anyị na-eme n'ala Igbo ka o wee dịrị anyị niile na mma maka na anyị kwesịrị iji ofe olu wee na-aga wee na-akwado nke anyị ya bụ na ọ ga-adịrịrị unu niile na mma abụ m Chizzy Ani wee na-asị unu bikonu onye fụ nwanne ya fụ ya n'anya sụọlụ ya Igbo yele ya asụ Igbo ga-adịrịrị ọ ga-adịrịrị ndị Igbo niile mma abụ m Chizzy Ani ka ọ dịnụ onye chọrọ isi oyibo